na na-edebe nka ochie naanị wee kwaba nke ọfụ a na-edebe nka ochie naanị wee kwaba nke ọfụ nka bụ ịtụ ihe ịtụ iru mmụọ ịtụ ọnụ ụzọ ámá onye nka na-atụ ekwe onye nka na-atụ ịma oge gboo kịta iji ọnụ ụzọ onye eji igwe eme ọnụ ụzọ ámá oge gboo bụ ka ha ji eme iru n'ụzọ esisi ahụ iru mmadụ ma ichi gwusi ọnụ ụzọ onye ka na-akpọ ịkwa nka ma ọ bụ ịtụ nka ọ ndị nka na-alụkwa ijere mma ihe na ndị Igbo ji eme egwuregwu ọ nka na-eme ọ bụ efukwa ụlọ mma n'oge gboo ọ nka ka ejikwa wee lụọ ya nka bụ ife nọ n'isi mmadụ eme ka afọ anya ọnya bụ nka ihe nọ n'ime isi ọgụ isi echesi ya eche wee mezie ya ka afọ ya anya ọnya bụ nka ịnọdụ ichetasịa ụlọ ma mma ọ na-agadisi ụlọ ma mma nkọta isebe esebe ka a wee nweke efu ya anya wee lụwa ya alụwa ka e nweke efu ya anya ọnya bụ nka inu a wee sị na na-edobe nka ochie naanị wee kwaba nke ọfụ iji ebe onye na-atụ nka esi na-achọ nkịta ọlụmekwe na ụdị ekwe njọ o wee kwuo ochie dị na be ịchọ ka ịtụ nke ọfụ iburu nke ochie jebe ka ilu ka onye na-atụ ekwe wee mara ụdị ekwe ị chọrọ achọrọ m ka ịtụ ekwe eji okwe wee tụmaka na-enwe isi eji atụ ihe ọ bụrụ isi onye fi iburu wee tụọ okwe enwere ise o nwere nke eji ọjị atụ ọjị na kachacha mma iji wee tụ ihe ọjị ada agba ụtọ ejikwa okwe isi okwe atụ wee dịrị gaba igosi onye na-atụ nka na ihe ị chọrọ o wee nedi anya wee tụgharị gị ụdị nke ị chọrọ a na-edozie nka ochie naanị tupu atọwa nke ọfụ nke ịbụa bụ na onwe onye ga-enwe ihe sị na ihe ahụ na-adịrọzie mma ka m ntụfu ya ka nje weta nke ọfụ atụfukwana ya ahụ maka na nke ije weta nke ọfụ ilu ya afụzi ọ bụ na nke ochie nefe ịtụfu ịbata ịgbalịzi aka ọgụ ụfọdụ ịgụ ụfọdụ efe onye nata nefe ndị a ọsị ya na achọrọ m na ụgbọ anyị a ị na-anya ma n'ụlọ anyị binye adọzi mma achọrọ m ka m lụalụwu n'elu alụalụwu n'elu n'ụlọ anyị bie na-ene nwezika ọ dịziri ndị mmadụ hafụ ha na-akparị m na-achọrọ m ka unu jee biri be mma oke ya ka ha nkụtuo na a na-ekwu ọkụrụ na debe narị gara unu na Lagos hekepụ n'ụlọ hekepụ mmiri ọ na-arịta afọzi anya ọzọ ekwena ka ọ kụtuo ya na na-edo isi nna biko ịchọ ịlụla ụlọ jee na-alụ ka anyị bigo na nke ochie ya ka anyị kwa aga na na-edebe nke ochie na tupu akwa nke ọfụ ọgụ ụfọdụ efu mmadụ osi nwunye na ka ezi ebe igwe a na ihe ite a na-ajụ oyi dị ma ọ bụrụ ụgbọala nwunye njele esi nwunye na m egotara nke ọfụ na-agotagodu tupu ọ lee ọtụtụ ihe anyị si ka anyị lee wee gota nke ọfụ n'onwe ebe anyị pụta ka anyị lee ụna ka anyị wee jegota adọf ka anyị lee ụlọ ọzọ o wee lee ụlọ nna ya lụta nọ nche ebe nwunye na nwunye ebi wee sị ka anyị jegote gbọta adị na nkwele sị ka anyị biri be ndị a tupu ahụ na baya lụpụta ọnụ tupu ọnwa isii na ọnwa ịtọ ka na ha kapịa o wee lee ụlọ oketa n'ụlọ nna ha sị nwunye ka anyị kwa aga n'ụlọ ndị ka anyị jee ozugbo na-elecha ụlọ a ego a niligolu ma ọ bụ ozugbo na-elesi ọgụ nwoke nwụọ ma ọ bụ nna ya o wee were ego a o lepụgo ụlọ gota nwa ozie ogotogode ntụ ife na-arịgo elu kịta ọ ya alụmụzi nke afọ si na ọ ya alụ ọ bụla bụ na onwe ezi ụlọ bilidobe mmadụ anyị nkọsi nke ego wee alụ ụlọ ọlụmụzie a na-esi a na-edobe ndị okenye na-afụ ụdị ha nwere ọlụ pụta anụ ọlụ asị ndị ya bido n'Enugwu na ma akwụsị nka ka ndị akwụkwọ na maya alụzi nye ndị a ka je bido nke emi
nna ya sị ya ga-ebidogodo tupu esi nna ya alụzi ndị a na-edebe nke ochie na tupu akwawa nke ọfụ ike de akwụkwọ si nna ya alụzi ilu onye Enugwu asịghị na ọlụ ahụ na-enye gị onye ọzọ ịchọba ọlụ ọ ndị okenye na-afụ ụdị ha ndị na-eto eto fụ ihe ụfọdụ ha makọrọ ya mere ọ pụọ ọnyụ ya afịa ọnya mgbe na onye nwere nna nwere ife okwu a bụ okwu nna okwu diọkpala oge ụfọdụ na-ezikwa n'ọnụ ndị nwunye apụta nwunye asị biko nna Elena ite a na-ajụ ya enwe biko ka anyị na-emegodi ihe ha bịa ka nle ya ka ngote ọzọ nwanne echi aka Elena ole ga eji gosi ya wee mee ihe ọzọ nwaanyị amụgolo ụdị dị ọ na-anụ ọ ya ebulu ihe apụ ale mgbagotazịa na-apụta n'ụzọ ama m ebe ego a enwe m ihe mere ego ọya inu apụta ife ha na-edebe nka ochie naanị tụpakwa nke ọfụ ọsị na anụ ji eze ali enu malụ isi n'enu inu anụ ji eze ali enu malụ isi n'enu inu ka anyị gbafelu nke banye na be Chibunna bụ onye Igbo ukwu si na ihe nkịta fụ wee na-agba ụja ka atụrụ fụ na-egbuo n'anya ma onwe ndị ihe na-adị n'ọkụ onwe onye ahụ ka atụrụ fụ na-egbuo n'anya onwe onye ahụ ime ya ife onye ekwu ya di ọ ya afọ isie mgbọsị afọ kama kwa gị na anwụ kama kwa mmelụọ mmadụ kama kwa ogbue mmadụ kama kwa osuo na kama ka mechaziri echi na ọtawa aka n'ọnụ ife nkịta afọ na-agba ụja atụrụfụ na-egbu na anya ọnya mere ọgụ ụfọdụ na-asị nwaanyị na-asị di ikwa ebe mere bịa ka ijefu ndị ya sị ka ọ dị echi na anyị eje ebe ahụ na-abanye efu ihe mere nwatakịrị a na aka gbatazi abata n'ike adịghọ m nye na m nri ka nke mmiri ka m wụ arụ aka gbatazi abata nwoke agba ihe ọ na-agbanalụ ọmago n'ọnwa ego a nke nọ n'ụlọ akwụkwọ ya bịa were echikwu na chukwu tichafuo m ya echi ọbịa sara m aka nwoke mmadụ mara otu umie ha onye gba ọtọ ada eti aka n'akpa ọ magolu n'otu ihe si ekwụrụ nwaanyị na-enu nnu ka anyị jee ka anyị fụ isie ka anyị kpọrọ ha ndị uwe ojii ka oke mmadụ na-adị ya adịghị maka ọ magolu na anụpụta m nkịta kwakele m ndị a oge ụfọdụ na-eji anya emegbu ihe ụfọdụ hawi ne ya n'isi alụchiji efu ojikwafuo obuluga na anụma nkwado ihe ya dị ya si ya na ihe nkịta fụ na-agba ụja ka atụrụ fụ oge ụfọdụ adị eji ike eme ụwa nkịta anyị fụ na-agba wowowo ọ maka na ọ na-agba onye ahụ ụja ndị ọrụ onye ori na-abịa ọgba ya ụta nkịta daluo anyị nwụọ atụrụ ya nọ n'ebe ọkwụ na-ene anya ya mana atụrụkwa ebe ahụ ọchịchị bịagbakwu ụtụtụ atụrụ apụta ọ bụ na nkịta anwụgo ha na-eji ike eme ụwa a sị na nkịta dị ndụ karịa agụ nwụrụ anwụ nkịta dị ndụ karịa agụ nwụrụ anwụ ma agụ anwụgodu nkịta dị ndụ anwụ ezuru ọbụla ọba ilu ọ sị na abụọ ọbụ na-achọghị inye nwa ogbenye ụtara asị ya jee kwa aka n'osimiri ụtara asị ya jee kwa aka n'osimiri enwe na oge gboo enweghị mmiri nso nso otu esi enwe nkịta ọ jee ịkwa ka ọkwa kapụtakwa oge gboo eyi eje n'orimiri ma ọ na mmiri bụ unu jekwa aka tupu ije nata ụnụ erisigo nri afọ erisigo jekwa aka site na mmiri adịkwa sị ihe mara ya akwanata aka jee na mmiri jekwa aka jee na mmiri obodo ọbụ na ọ bụ na ụmụ oji bụ unu ọ nwe ebe mmiri unu dị onwe onye mmiri na-adị n'azụ be ha mmiri na-atata ebete aka tupu ije nya njekwasị aka nata ọ bụ na erisego nri afọ onye achọghị inye nri asị a jee n'orimiri jee kwa aka ọ na-emekarị onye enweghị mmadụ ozugbo na-asị jee kwa aka na nne asị a tutu
epụ nata n'orinyeteka ya kwa aka ya jee kwa aka n'azụ ebe enyi na onwe mmiri mfọ na onwe onye nwe mmadụ mana onye nwe ma onye ekwuchitere gị ijee n'orimiri ahụ ịkwa aka tupu ịnata ọwụ na-erichago ụtara afọ onye achọghị enye ụtara asị jee n'orimiri jee kwa aka Tupac si shoe site wee site nke ọ sị na ije nwa ọkụkọ adadị egbe mma onye mere n'oge ụfọdụ anatasịa ụlọ na oge mmemme nna ga na-asị hapụ na apụ gị nọdụ ebe a na chi ejigo ezi a na-abụ nwatakịrị ihe eji asịrị ọkụkọ ọcha na zuo ezuo bụ maka egbe ọkụkọ ọcha zuo ezuo egbe ya nọ n'elu fụ ọkụkọ ọcha pịa bulie ọkụ ndị ọzọ ga-anọkwa mana egbe anya fụta ha ọsịsọ ndị agha si na chi ejikọ na mba ahụ nọ a na-achọ ọcha bụ nwatakịrị ka nje negharị anya onye akwekọta onwezi ihe nne ya na ije nwa ọkụkọ adadị egbe m onwe ọtụtụ nwe ofu onye ọbata ike bata n'ofu egbe wuru ofu onye nwere ezigbo ego nwụrụ nwaanyị ya na nne ya dị wee lekọ nzụkọta mmanụ Igbo mesịrị nwa ya wee nwezie ego wezi nwa a na-ewuzi n'ebe niile ebe ọ na-akpụ ya ụmụ nwaanyị ndị ọzọ a na-atajile nne ya anya nne ahụ nwere ike na-asị ya nwa m batakene n'ụlọ nachi ejikọ ichie ụzọ nwere ebe ị na-eje nwa ahụ nọ ndụ ka na-azụ ya na ọdawa ọkụkọ isi akwụsị egbe bịa nene ozugbo na-azọpụta okwu n'ezi ọnya bụ na-eme ife emie oge ụfọdụ ọtụtụ ihe na-eme n'ọchịchị ihe ụfọdụ a na-emenwu n'efifie onye a gwara ụdị ife a na gee ntị Chinedu bụ onye urum ọ sị na aka na-aga n'eze na ọ wetaghị asọ mmiri ọ weta ezi ule urum bụ ofu n'ime obodo dị na Anambra ebe na aka na-aga n'eze ọ wetaghị asọ mmiri ọ weta ezi ule ịmana ezi ule itinye n'aka n'ọnụ wepụta ife ọzọ ị ga-afụ n'aka ya asọ mmiri ife ọzọ ị ga-afụ nwụzi bụ ihe ọcha na-adị n'eze na onye ataghị atụ ọnya bụ ezi ule ọnya mere ewu ji wee sị na ezi ule na-esi na chi ezi ule na-esi na chi ife ewu tachagodo atụ ezi ga-elerata ule ewu adịghị eri mposi nkịta na-eri mposi eze na-ada ọcha ife ezi nkịta na-enwu nwere nkịta na-erichara ihe ọjọọ ezi ebe onye n'ezi ewu naghị eri ihe ọjọọ nọọsụ akwụkwọ ndụ ka ọ na-atatụsa ezi ele ule ewu na ezi ule na-esi na chi na ndị nkịta na-eri ihe ọrịa ọgọrị ihe ọrọfụrụ onye ọrụ eri eze nkịta na-enwu n'Igbo si na eze na-enwuzi eze nkịta nwere na-enwude eze nkịta na eze mana nkịta na-erichata ezi awụchala onwe ya ewu si na ezi ule na-esi na chi onye aka na-aghụ n'eze ọ wetaghị asọ mmiri ọ weta ezi ule onye nkwụgharị onye ọṅụ onye na-achọ okwu onye na ha anụ ife onye na-eme mpụ ndị Igbo si na agụ na-awa ọhịa chi ya na-agụrụ ya ụbọchị agụ na-awa ọfịa chi ya na-agụrụ ya ụbọchị ifu ka agụ na-abata n'ọfịa ndị mmadụ gba ụmụ anụ ndị ọzọ na-agba na onye ọna n'ahịa na agụ nọ n'obodo agụ ada nọte aka agụ nọ n'obodo ọ nọkọ n'ofu izu ka egbuo ya ọ nọkọ n'abalị eto egbuo ya ọ bụrụ ka agụ na-awa ọfịa chi ya na-agụrụ ya ụbọchị ọ bụrụ agụ ga-abata na Ọnịsha ma ọ bụ bata n'Enugu agụ tupu abalị eto egbughị ya ọ ogbute mmadụ ogige a na-agbalị ọsọ mana onye anọcha aka mana onye ọbụla nọ n'ọncha ga-achọ igbu nye agụ na-egbu ya naghị anọkọta agụ na-agba ọfịa chi ya na-agọrị ụbọchị ogodo ndị a na-ezu ori ife a na-anọcha aka tupu ọnwa isii tupu mgbe arọ ya chọghị ya afụzi agụ na-agba ọfịa chi ya na-agọrị ya ụbọchị ife ọbụla onye ọbụla aka ọbụla na-aga n'eze ọ wetaghị asọ mmiri ọ weta ezi ule ọ nwere onye na-eme ife ọjọọ na-anọte aka obodo nta na-egbu mmadụ ọ ga-anụrụ agha ikpeazụ anụrụ
ọtụtụ ndị mmadụ na-eri anụ mmadụ bute afta ya mgbe afọ ozugbo agha na ebe ndị ọtụtụ ndị agha riri anụ mmadụ ara ha na-aza aza ha na-anwụ tupu arụ ịtọ enyonta agha agha ikpeazụ anụ agha Naịjirịa tupu arụ ịtọ enyonta agha niile arịrị anụ mmadụ nwụchapụ efe ụkwụ ha aza si anyị fụchara anyị nọ anyị mụcha ha baa ụkwụ ya aza aka ya aza ọnụ ya ntị ya aza 1970 71 72 niile arịrị anụ mmadụ n'agha mgbado n'oge ha na-erikwa ya obodo ya ka nta manọzi na-agụ ụfọdụ asị na na isi maba aba n'ọba ekele na mama nta anụ mmadụ n'ọnụ ụfọdụ ewere iwe ndị ha na-eme n'ọnụ ndị ilu anyị n'ọnụ si ma anụ o chefuo na onye na-achọ onye oyi egbu na-achọ onye ga-egbu n'ihi na arịrị anụ aka na-agụ n'eze aka na-aba n'ọnụ ọ wụtaghị ezi ule ọwụta asọ mmiri iluo na be ekwe bụ onye nzam ịnụ aka ya enweta ọ sị na ọ na-abụ ekute mmiri ọ dọrọ mma ekughachi ya n'ebe o si wee bịa ekute mmiri ọ dịghị mma ekughachi mmiri ahụ n'ebe o si wee bịa nna gị ekute mmiri ọ bụ na ahịfịa dị n'ime mmiri ahụ ebule mmiri ahụ ewu gị n'ezi mmiri ahụ anachighị aga n'ebe o si wee bịa maka ọ na-anị ka mmiri niile na-esi abịa mmiri niile a na-echu n'oge bụ onye na-echu mmiri n'elu onwe onye na-echu mmiri n'elu oisi eziokwu na na-esi n'elu zoo mana nke mmadụ ji eme ihe na anịkọ na-esi apụta mmiri niile a na-echu na-ekwu na nwekwe onye na-echu mmiri ojekọta mmiri n'elu igwe ebe mmiri si ezo ezo ekute mmiri ọ dịghị mma ekughachie n'ebe o si wee bịa mgbe m bịazikwutere m tụkwacha dị n'ime ya eburu na oke n'ezi mmiri anachighị aga azụ na ebe o si wee bịa ọnya mere na onye maara ife na onye aghọta ihe ọfụma bụ onye jegoro anụkwaghị m ndị gboo mmalụ na anụkwaghị m na-emebi ife abụcha anụkwaghị n'oge gboo ihe ekwesị ka agbaghị anụkwaghị m ọzọ ọ na kịta akọrọ kacha nọ na ndị ya ebi izi na ọchịghị ha ji gbasa na ha si onye ọbụla nke zalụ ndị gboo mechara anụkwaghị m na-achọ ịgbagha anụkwaghị m onye ọbụla ga-ama ebowu nkwụ n'isi tụnye ya abụbụ ube onye fụ ngụa bụ nkwụ ejebe unu nwaanyị ka ya ebu ya ngụa bụ nkwụ ọsị ka jefụ nna gị maka ọ ga-ahịrị kịta ịchọ ịfụ mmadụ ịchọ ijebe ọgọ ya ede nkwụ n'ụgbọala eburu gaba ọ ga-ahụ na ya ebu ya n'isi nwaanyị ahụ eburu nkwụ n'isi na-aga ka ejefụ nna gị na nna gị na-awa ji ka eje ebe unu nọ na a na-alọ mmụọ ka eje ebe unu nute ofe ite nkwụ enu bu ya nwaanyị ebute ya ewere ụkwụ jebe mana ihe dịzi iche bụ na nkwụ ebu aga etunye abụbụ ube n'ihe enu nwaanyị amara ihe ebu aga oge ebechaghị ihe nkwụ a n'isi na nkwụ na-agba agbọ mgbe obugo n'isi afanye abụghị ube n'elu ọnụ ite ahụ na-aga onye ọbụla afọ nkwụ afe n'isi ube ahụ etighara abụ ube na ite nkwụ ebu mana ubelebelụ etighara akwụ ube n'ọnụ ite nkwụ igbo ebu ejebe ọgọ onye ọbụla afọ ya n'ezi ma na anụ juo na ndị a bụkwa mmanya wee gaa na-akwa agwụ bekee ike ndị ha ma si maazị okeke na nwunye ọchakwa ha ebikọ na-ebi tupu nwaanyị ahụ elu obe nna ya onye ọbụla nọ n'obodo amalụgo na ndị anụ juo adịghị ezo anụkwaghị m ezo n'oge gboo abịazịa nwaanyị ọsọ n'oge nke anyị ka anụkwaghị na-atụ oge ahụ nwaanyị ọbụla ga-agba mbọ ka hapụ egbe anụkwaghị m maka na agbagha anya ya ife na-eso eburi nne ọ na-abịa ekute mmiri ọ dị ha mma ekughachie n'ebe esi ekute ya Kings onye ichida sị na ọmacha ncha adịghị ama ọkpa nne zọ n'ọma ahịa ọmacha ncha adịghị ama ọkpa nne zọ n'ọma afịa ịma na ọ nwere ọtụtụ ife na-eme n'ụwa anyị maara ife mana anyị na-ezuzu anyị toro ogo mana anyị dị mkpụmkpụ anyị na-eriju afọ
mana agụụ na-agụ anyị anyị na-afụ ụzọ mana anyị kpụrụ isi o siri ha na-ekwu maka ya ọ bụrụ ịhafụ onye doghị anya nọ na-afụ ụzọ na o nwere anya na-abụ na ọ nọkọta ọjọọ ebe ọ ya agba afa ifu n'okpuru isi anyị ụwa ihe emika onwe onye na-eriju afọ mana agụụ na-agụ ya nke ọ bụrụ na agụụ na-agụ ya bụ arụ adịrị ya agụụ arụ ike a na-agụ ya ọnụ na-eriju afọ o nwere ndị tolo ogo mana ha dị mkpụmkpụ nwa onye ma ife ma ọnụ na-ezuzu ezu onye o nwere ebe alụ ọmara ifere nne ọmụkata ise onye a mere ife a na onye mere ife a nkwa uche ọ bụrụ onye ahụ a na-asụ na ọmaka ife mezi ihe eji kpọọ onye nzuzu otu aka ụwa dị onwe ndị na-afụ ụzọ pụọ isi nwee ndị toro ogo dị mkpụmkpụ nwee ndị ma ife o si n'ihe a na-ekwu maka ya gbasara ihe mara ebe ịkwụ ịnụ asị na ọmaka ncha ada ama ọkpa nne ezo na-afịa ịkpatara afịa ọkpa mmadụ ọkpa nwoke zọ na ọkpa nwaanyị zọ na na-eyitenu ọkpa ụmụ nwaanyị niile bịara afịa iwee sị na ọkpa nne m ema nwaanyị ekwetaghị na-ekwu ọ bụkwa ụdị ya ya na o nwere ife zoro ezo ịfụ nwa amụrụ ọfụ kịta bụ nwoke ya sị na nwaanyị ọ ya anụ na mgbe o tolitere ka ihe eme nwunye asịgodo nụtarịa nwaanyị si na onye aka ọ ya oto nte ọsị na achọghị onye nka ịfụ onye ahụ na-anwụ ya sị na ọ ya anwụ mbọsị eke olu mbọsị eke ori kecha nri ofụma ya ahụ mbọsị ahụ nwee ike ibule ụzọ nwụọrị bibi ọmacha ncha nwee ife mmadụ ama ihe mmadụ afụ n'ụwa o nwere onye ga-anọdụ n'ụwa na-afụjuo m anya ọfụbeghị dị ihe onwe ezinụlọ onwe onye afụbeghị ọnwụ nne maka nne nọ mụsọ ya afụ ọnwụ nne ọfụ ihe ndị nne ha nwụ na-agabiga onwe onye akwa nụha ozu onwe onye ozu anwụ nụha n'anya ya na be ha nne nọ nne ya nọ ụmụnne ise nọchara ọnụ nwunye ụmụ ya nọchara ọkwabeghị ozu ọfụbeghị mbọsị oge ọ na-eje ụlọ ọnwụ mana ọ gbabeghị otu ọ gbasanụghị ya mbọsị ọ ga-agbasị ya ọ bịa malụ gbago gbada enwe sị na mgbe ya ji malụ na enu dị naanị mbọsị ya na-aga naanị wee daba onunu ya ma ọ bụ na enu dị naanị ya chere na anị wo ya ọ na-agbanye enu sị ọ na-enu na-akụ nọ n'anya sị na ada na mgbada mgbada nwere isi na ụbọchị ya mụra na enu dị naanị mbọchị ya na-aga naanị wee dabazie onunu dị naanị ya ma na enu dịkwa naanị o nwere onye ahụ kemgbe o ji ebi ụwa agụnụghị ya ọ mabeghị ihe ọgwụ ụkọ maka ibi na amụnyere na mma tolite kpatakwa ego mbọsị ọ ga-achọ ego achọ mbọsị ọ ya agazu ya ahụ ọ ya azụ onye akụ ogbenye na-afụ elu ha dị ọ naanị ọmụcha ncha dị ama ọkpa nne n'ọma afịa ọnya bụ na ọgụ ụfọdụ na-ekpe ekpere ka ihe ụfọdụ dị emena gị maka na ọ nwere ike o meghị ya dị ndụ fụ ya ihe ekwe ihe emenwe dị na ya ọnya amaghị ife ma ọgbara ịbalị ọmụcha ncha mana ụdị ihe emenụghọ gị ife oge ụfọdụ esi efu mmadụ asị akarịgo m ịnụ ọgụ mba ife ọkwa bebeghọ ife iji karịa ịnụ ọgụ bụ na iche na ọgụ dị gị n'aka ogwe mgbe ya ka ị nọgụ mmadụ ebune ego ntọ na adịgoro gị na-etighị ọkpọ ndị na-anụ ọgụ n'afịa ọ bụrụ onye ma na mmadụ bụrụ ogo tụọ gị na-adị ebe ikwe dị ịma nnụ ọgụ a onye asị na nwere mmadụ daba na-anụ ọgụ na-acha mkpọ mana amahụ na ịchọghị ịnụ ọgụ na mmadụ chọrọ okwu ha na-ekwu ị na-achọghị ịgbada ọzọ bụrụ gị tụọ gị naanị otu aka ihe ụwa dị onwe ihe eji ụkwụ agbanahụ nwefe ọnya na-eji ese onye aṅụghị nye ebi na nga na-ejighị owe eme ọnụ na nwere onye maara echi na ife na-agaghịge na-agaghịte ọmacha ncha adịrọ n'elu ụwa chacha oyaka nwa onye idani ọ dịcha afọ dị n'ụdị n'oge gboo afọ ọ sị na onye nzuzu na-atụfu ihe ọ na-achị ya ndụ
wee gbara aka o yitere inu izizi anyị ji wee bido inu ahụ aga m abụkwa ihe a uganozi esi na na-edobe nka ochie naanị wee kwụkwọwa nke ọfụ ọya ka nwa onye ije anyị sị na onye nzuzu na-atụfu ị na-echekwa ya ndụ gbara aka ife onye nnaba ahụ ite ọfụma ka anyị gafee ya Obinna onye Ifite Dunu si na akụ oyibo si na amaalụ na mmiri ga-akụ ya akụkọ wee jiri nwayọọ bụrụ nke ya igolo enu mmiri ga-akụ ya akụkọ nwe bụrụ nke igolo enu ịma na nnọọ ije mbibi ego ka ya mana ịnwe mmadụ onwe isi ihe ụfọdụ ya akpachapụ anya ka ichekwudo mmadụ fagharịpụ gị akụ oyibo sị na ama na mmiri ga-akọ m ụkọ ụfọdụ asị mba na ọkọ ọgọ nwoke kunye mmiri na onye ọbụla ebu na-enwe mmiri na onwe mmiri ada nwaanyị nwere n'ọnụ ichekwudo mmadụ ete aja ije ọ dị ka ikwuja gị ihe niile akụ oyibo ese ike ịyọ mmadụ ihe adịghọ m na amamụ ndị mmadụ ka m kuru mmiri ligolo elu ọ gwa m ka m ṅụọ ife mmadụ nwere onwe ya enwere ihe dị ka ya inwe ụlọ nke gị inwe ubi nke gị inwe efe nke gị inwe ite nke gị inwe ngazi nke gị inwe nwa nke gị ihe mmadụ nwere nwe ụgbọala nke gị ihe ọnya ka a na-agbalụ mbọ ichekwudo mmadụ eji akpa ka o buzi anyị ọsịgara ụgbọala mmadụ ha mma kpere kedem nwa gị ka m na-abiri na m achọghị ịkpọpụ nke a akpọpụ ọ nwere onye ga-agaghị ya na ụlọ nwa gị nwa gị ihe ịchọrọ iji eme ka ihe eji ewe eme ebe ịchọ ka o biri nwa m ọchọrọ ka m na nke a biri onye akpọpụ iwere aka onye nwere na-eke mana ichekwudo nwa onye ọzọ nwa gị merụwa ahụ n'ụkwụ ọbara na-agbụ ya kpọrọ ya jee ebe ya edozi ọkụ ọbara kwụsị mana nwa mmadụ merụọ ahụ ị na-eche maka ihe arụ o mere ị na-eche ihe agwa nne ya ị na-eche ihe ya akọwala ha merụ nwa ha n'ụkwụ ọgụ ụfọdụ ife gị furu ụmụ ihe mebi ọ na-aka mma karịa ihe mmadụ emebi n'aka gị ihe mebie idie ya ife ufuo idie ya mana ndị mmadụ na-enyegidere owe efu n'ahụ ị na-anya n'ihe efu ị na-anya ihe agwa onye ahụ mbọsị ihe akọwa ọfụma ndị Igbo si na agadi nwaanyị ji okpiri wee ji ọkpọlọtọ wee kụgbuo atụ ya akọgide ihe ya na ihe jere ọkpọlọtọ bụ okporo ata kpọọ nkụ ka agadi nwaanyị wee sị na ọnya ka ji wee gbuo atụ eme na atụ sigburu onwe n'ike na ajọ anụ o wee sị anyị na okpolọtọ ka ji wee kedu aka agadi nwaanyị ji wee kọgbu anụ ọ ya akọgide nne ekwebeghị ha ihe gburu atụ a na onye awụọ na keris na gịnị ihe jere anya ịkọwakwa kọchasị upe onye ka ọ na-akọ na m ekwe onye ọzọ na onye nwaanyị ahụ kwuru na ji ihe akọgide chieji efuo ihe mmadụ nwere bụ nke ya na aka mma ọnya ka eji agbalụ mbọ ka m lụta ụlọ nke m ka m nwa nwaanyị nke m ka m nwee nwa nke m ka m nwee ubi nke m ka m nwee ọba nke m nwee ụgbọala nke m ọnyanwa bụ na ọ na-anahụ mmadụ enwe ọnwụ okenye ka abịa ka ekele bụ Obinna wetarụgharịa nke Obinna ya ba na nke ọ dị mma ife anya ọ dakwue ị na-adịkwa ihe m na-ekwu ọ bụzi gịnị
nke fada dịka olu olubeghe ọ na-abụ onye toghị mmiri aka oyibo ọṅụwazi nkwụ na-eme adị mma echetara m ọfụma a na-echefu ụdị ahụ echefu ka anyị banye na be Apollos ka ọ bụ afọ onye nka ọ sị na mgbe ya ọkwa enwe ọnwụ ka anyị kpọrọ mgbe niile enwe ọnwụ izu chukwu ọ ya mere na anyị dị ebụa ndụrụ sịrị na ihe eji adịrị ebu eje n'ubi ma onye afọ ka ibi efu ihe ndụrụ kwu ihe eziokwu anyị na-echekata azụ na nke izuchukwu enwe ọnwụ onye nkwere ogidi ọ sị na maka na mmiri bịa ma ndị bụ egbe ndị bụ mma wee bụrụzie ụzọ mmiri mara ndị bụ egbe ndị bụ mma wee bụrụzie ụzọ ọ dị maka mmiri ma ndị bụ egbe ọ kwesịrị na ndị bụ egbe ga-ebu ụzọ ndị na-ebu egbe ka a na-eso n'azụ n'oge agha su onye bụ egbe na onye bụ mma nwere ike ịkwụrụ ala ụka oge gba ka a na-ekwu okwu egbe ntụ ma ọ bụrụ egbe kịta mmiri mmanya ọ ga na-aza egbe kịta mmiri mmanya ala ka ọ ya azakarị ịkpọtụrụ ya mana n'oge gboo oge egbe ntụ a na-akwa egbe akwa n'oge gboo enwe aka na abụọ nwa aka ịtọ ebe ụdị ntụ ị ga-awụnye n'egbe wee sụọ wee wụnye agịrị ka eji eme mgbe egbe mgbe ahụ ma ọ bụ ite ọ na-akụwa ị na-esụ asụa o nwere ogologo ihe na-adịka mkpịsị na-eto aka aji asụ oghere egbe ịwụnye ntụ wụnyekwa ịwụnye agịrị sụkwa aka na-abụ aka ịtọ wee luo ibulu egbe na-aga n'oge egbe ntụ egbe mmiri ịma ha na ọya azazighị onye bụ na ibulu egbe mgbe ahụ ekpuchi ya aka n'ọnụ ụdị ihu naanị ka mmiri ịma ha anya onye bụ maka gị mma ọ bịazịa ọnwụ na-eji mmadụ ịtọ wee buru egbe na-eje agha mmadụ 18 wee bute mma mmadụ ịtọ na-ebu ụzọ ka echekwube ọgụ ụfọdụ ifo o nwere onye ya nwụọ n'ezinụlọ ha anachighị azụ afọ 18 ndị unu bụ ụzọ agafee unu ọnwụ na ọdịbara ka ịzụpụta go echegodo n'ọnya ga-azụ ụmụnne ndị ọzọ diọkpara ahụ wee dị afọ 13 tọọ nwaanyị nọ wee tọkwa nwoke ọzọ nke nwoke ọ tọziri afọ 12 diọkpara ndị afọ 13 na-eme ife ego na-eme ife niile ife wee menyanwụ nke onye bụ diọkpara nke dị afọ 12 unu bidokwa n'isi mmiri mma ndị bụ ife na-agha ifu na onye nwe ya dafụ 15 agafegogo onye nwe ya dafụ 18 agafekwa agho nwa izi adịbụ afọ 13 na-akpa ike wee tụ ya nga o wee nwụọ n'ụzọ ifu na ndị na-anya ịgafe bụ afọ 13 ahụ onye nwe ndị ọkpara ada afọ 12 afọ 12 ịgafe ya onye nwe ada afọ 18 ịgafe ya onye nwe ada mana maka ifi na dịkpara agha tọrọ ụmụ nwaanyị na ụmụ nwaanyị isi tupu ọtọ dịkpara otu nwoke ọzọ ife wee mee nke ahụ bụ ụzọ dịkpara nzuzo afọ 12 ibidokwago n'isi ndị na-afọ ibubu ụzọ enwe gafebe nke ọnya mere na onwe ịbịa ebe akwamozu onye nwe ya nwụcha onye ha enweta onwe ọkara ọnya ha pụọ ebe ọ na-ofu ezi anya mana ọgwụ ụfọdụ a na-enwe ọnọchie ọ bụ na onwe ga azụgide nwa zụta nwoke 3 nke ada afọ 15 nke ada afọ 18 nke ada afọ 15 ọtara onye na onye ọnwụ mmadụ ada ntata mma chacha mana o nwere nke a ome aghọta ada ọkatọ mma nwere mgbe ọnwụ ji adị mma cha mana nke a nwụọ ike ọ bụrụ ofu nwa nwoke nwere n'ezinụlọ afọ ilu ewe ṅụọ aka ya mma na-erigagharị na nke ọfụ ihe mmiri ama ndị bụ egbe ndị bụ mma ebute ụzọ ọgụ ụfọdụ efe onye ọ bụrụ na ofu nwoke ahụ nwere n'ezinụlọ ọnwụ efu na onye nwa ya nwoke n'ahụ na-aba akagoghị mma
nwa nwoke ka dị ka nwa ya nwoke n'aka ọ ka goghị ma ọ pụtaghị n'ezi na-ewetara gị ọnụ ọ pụtaghị n'ezi ọ sịghị ndị aka na nwa nwoke ọ ma na inwezi nwa nwoke ụmụ nwaanyị na-emekana ya anya mere onye ọbụla bịa na-aya ochie ụwa aja eji ya eme ọnụ ka anyị nene inu a si na be mmadụ akọ na mmadụ abụrụ Chukwu onye Ọnịcha ọ sị na ọ na-abụ onye chụọ oke onwude ha ọ sị na ọ bụ oke amụsụ chụọ oke onwude ha sị ọrụ oke amụsụ mmadụ abụrụ Chukwu mmadụ abụrụ Chukwu onye Ọnịcha ọ sị na ọ na-abụ onye chụọ oke onwude ha ọ sị na oke amụsụ ndị mmadụ na-emewekwa ya ọgụ ụfọdụ ọ nwere oke amụsụ ndị Igbo na-akpọ oke amụsụ kwa ndị Igbo ukwe na amụsụrụ nne ọ kịtazi ka a na-achọ ka ọ na amụsụ dị ka amagodo ebe ahụ otu o si wee dị kịta nyocha adịghị nne obodo ihe na-ekwu kịta ka ya ekweta ozugbo mana ọ n'oge gboo ahụ asị na ndị mmadụ na alụsị dị asị na nke na amụsụ dị nkwe ekweta mana kịta oke mmụta dị ihe ọ na-ekwu anyị enyocha ya ncha malụ ma ọ bụ eziokwu ọ nwere oke ya bụ ọbata n'ụlọ ị na-achụ ya achụ ya gide ya kpọbie ụkwụ ọbara abụọ ahụ dị ụkwụ ọma na asị na oke amụsụ ihe nke chọkọchọkata ebe na-achụ ya ekweghị na arụ aja ntu dị na ahụ aja kụpụ oyi isi oke ahụ arịgoro enu ụlọ jewala ndugbu asị na oke amụsụ a enwe aja oke ọ bịazi ọ bụkwa na ihe ụfọdụ ịlụ mmadụ aka ọfọ onye nne m ọfụma ọrụ onye ma ndị anaghị mamụ na-ezu ori na ya bụ onye ntọ ka ọ bụ ọ gbakọrọ ya na-agba ezigbo mbọ kama na ọ gbago mbọ nke oluhu ya aka oluhu ka onye ọkatọ ya ọ bụgodoro na akpọ sekịta gị pụta na ifiri ezu oke kọwa ihe ọfụma mgbe ahụ si na-ekwensu onye chụọ oke ọ gbanaghị ya ọ sị na oke amụsụ o nwere ife achụba n'elu ụwa ogodo oke amụsụ ahụ achụghị ya enwudeghị na eke enwude n'oyi oge ụfọdụ ahịa na-atọrapụka ihe ime ihe nwa obere chọọ ofu ya ekwuo ihe ekwere omume n'ụlọ oyibo amaghọ m ọ ya bịa si na-ezite ya ezite ihe niile ndị a mana oke amụsụ a ịchụsie ya ike kpọọ ụmụnna gị ihe anyị na-echekwa oke amụsụ adịghị nọ n'ise chụọ ya egbu di ya oge ụfọdụ a na-ime ihe ọkwụghọ ịtụgharịa aka ịnọ ibie ọnchọfịa gha arụ ịgbago Bauchi isi ego gị n'Ọnịcha na agaghị ebu na ọncha ebe na-azụ afịa ike isi ego ahụ ịnọ ihe eji nwe ego na Bauchi iwere gbago azarị ihe iji n'ọncha bụrụ obere mmadụ esata ha azụ ha ilu azarị bụrụ ọgaranya maka ife na ihe ụfọdụ otu ndị n'ebe a si ezo onwe ha adịghị ka ndị Ọnịcha ma na Lagos onye ha che na oke amụsụ nakwere egbodo n'Ọnịcha ịgbago ebe izoro ezo gbago na nwebere obodo n'ugwu Awụsa nwere na obere obodo na ilu na ezo ilu na imudo oke amụsụ ọ nke onye na ọnya wee zụọ isi ego mana iwere obere ego anyị ji wepụta n'Ọnịcha ma mgbata mbọ ihe ọbụla maka na ndị agụ uru ju n'ebe afọ ọnya bụ na onye chụọ oke ogbodo ha ọ sị na oke amụsụ John Ome